Work, let him not eat. Enoch Edezie in Agwande Baina no ime hararu egosine ibada no agwo Oke Ite so na na-agwọ ọgwụ ego onye asị na ya na-agwọ ọgwụ ego ọtị ya ka chọrọ ya bịa ka m ka o gosi anyị ọ pụtara ya ndị ogbenye niile ya menwe ofu onye n'ime fa ka o nwee ego anyị nye bilion fabụ asị na nka anya ka eji agbara ofe ka afa nwere onye fụ ndị mmụọ dị ndụ onye a na-agwọrọghị ọgwụ ka i wee nwee ego na-enetu iru na anya dị ya nwa ị na-etu ụmụ ya na ndị ụmụnne ya na-etu agbata obi ya na o ji agwọ ọgwụ eji enwe ego ọ bụla etu ọ chụpụbara Elon Musk ma chụpụ Dangote fe chụpụ ndị niile nwekwara ego na Naịjirịa bụrụkwanụ nke n'imefe bụ akụkụ Igbo ya ndị a na-ewe nwere nnukwu ego ndị a bịa bute gospel ọfụ na you don't have to work mana ị nwee dị wealthy ụmụaka anyị were na-ana n'iyi ụmụaka anyị na-ebu drug ị na-ajụ maka Oke Brazil Peter Malaysia Ebuka Thailand ma nke a ebe a gịnị ka ha na-alụ onwerezi onye na-ajụ nwa m kedu ife ị na-alụ nọ ya weta ego ọkwụ na anụ ya ndị a na-agwọ ụfọ ọgwụ bịa fa gwafa na fa bụrụ ọgwụ n'ime fa bụrụ drọg ọgwụ na-arụfa na fa gafee kọmputa ndị ọcha ekpuo isi fa lụọ ebe a nwụdefa nga niile dị na obodo oyibo niile so ụmụaka Igbo juru ebe a ụmụaka agwọgara ọgwụ about 23 or so nọ n'Indonesia kịta a na-achọ a ga-agbagbufe agbagbu out of those 20 something only one bụ onye Edo ndị ọzọ bụ ndị Anambra ụmụaka agwọgara Oke Ite na ndị otu ya so agwọ ọrụ ndị na-ebu ọgwụ ọwọkụrụ agwọ ọrụ ndị na-eme yahoo ọwọkụrụ agwọzie ndị na-eme kidnapping. That's why anyị ji achụ ndị a na fa na-emetọ obodo onye sịrị na ya na-agwọ ọgwụ mmadụ enwe ego ọgwụ ọgwụ nke eme nke a anyị akpọta n'ọka ka anyị line up ma mụnwapụ anyị ji line up ya mee anyị ncha bilonia na onwe ndị n'ime va jide kpụtaba anafa akpụgo ụfọdụ court fama onye ọ na-confess sorry dị ya ama eme ụfọdụ asị na fa mara ụma ụfọdụ asị na just na fa na-eme just ka ndị mmadụ content creator ka fa bụ ofu onye n'ime fa eji nwa ya na-alụ na họteelụ ndị a ga-abịa ịbata ịchọ ndị fa asaa abụọ ndị na họteelụ na Imo mana ọ na-eme ndị mmadụ fa enwe ego biko na onye aghọ bụ ka eme gịnị ịpụta n'ezi n'ụzọ ebe niile ndị mmadụ na-aga eburu nsi na aja tọgbasị ebe niile agbafa nwaanyị ka o wee lee na a ga-adọba ya n'ebe ụzọ gbara nọmọ ịtọ ọ dị simple ịgwọcha ife ị na-agwọ ịba na paụndụ beghe ebe a ije na one corner ịka line ofu ezi 1 ịtọnụọ ịkakwa ọzọ 1 ezi agbago ịnọ ịdọba ya be ọ bụrụ na mmiri na ịfụrọ mmiri eme emenwe ife a gote buta yes igoro buta jụọ mmiri dọba ya na be ijere onye na-ene mmiri anya ịmara ife ị na-eme na mmiri imecha iwunye na be maka ejezi na ipolutu mmiri ndị mmadụ na-aṅụ mmiri a belongs to all of us unu ọghọtara the reason anyị adịrị against ndị na-eme omenanị dịba ndị omenanị dị iche ndị na-agwọ ajọ ọgwụ mee gịnị dị iche ndị na-akọnfuse ụmụaka anyị dị iche ifo ndị na-eme ife omenanị fa na-asọ nsọ nnukwu a lot of them bụ ezigbo mmadụ tufu ọkọsị ọfụ ya gụọta ọka nzu ya mee nke a makwa nke a ịkpọ ya n'okwu bịa kpee ikpe ọzọrọ ọkpa naanị si na ya kwujọọ naanị ga-eme gịnị ga-etigbu ya fa na-asọ nsọ nnukwu ọ bụrụ ndị a ka anyị na-ekwu maka fa mana ndị anọ na-anọ na soshal midia na-emesịsị ụmụaka na nwatakịrị na ịdị 20 something ịkpatabara ego na ị na-ana iyi ma nke a
ijuzie nyama gịnị ka ị na-eme ọ ga-asịkwa i wetara ya ego ka o wee mee ka ị nwee ego pati ọbasigolu na-egwu ọsị na onyinye ma ịwata ọ na-eme m ọbịa bụ o yiri weta isi bịa were isi so ndị afọ confused we must reclaim this state in Jesus' name.